Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ nsogbu. Onye Igbo ibe m, ọ bụrụ na anyị na-aga n'iru, achọrọ m ka i buru n'obi na mmadụ a ga-ejinwu gị, maka na mmadụ abụghị chi ibe ya. Otu ị nọ dịka mmadụ, mmadụ awụghị chi gị. Ọ wụla mmadụ wụ chi gị, o teela ka anwụ. Nsogbu n'ụwa anyị nọ n'ime ya dịka mmadụ, ihe na-esogbu mmadụ bụ ihe mmadụ ji aka ya metụrụ onwe ya, ma ọ bụkwanụ nke ha abụọ so lụ ụwa. Ka anyị kwuo okwu nke iji aka gị metụrụ onwe gị n'ụwa a na-akpọ ụchụ. Anyị ga-eweta nsogbu ka ngwugwu ogiri, ka anyị tọọ ya, ka anyị mara ihe dị nsogbu n'ime. Abụ m Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze m ọzọ, ekele m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Nsogbu, ọtụtụ ihe kacha enye anyị nsogbu la ndụ bụ ihe anyị ji aka anyị metere onwe anyị. Mgbe ọbụla anyị dara iwu ala anyị, mgbe ọbụla anyị mere nsọ ala anyị, mgbe ọbụla anyị mere ihe na-awụghị ntọ ala anyị, mgbe ọbụla anyị gara na mba mee nke na-esoghị ọdịbendị n'obodo onye ọzọ, ọ na-esogbu anyị. Ma ọ bụkwanụ nke ihe anyị metere n'ụwa mbụ a na-akpọ ụtọrọ, nke anyị na ya so lụ ụwa, ọ bụ ihe kacha enye mmadụ nsogbu la ndụ. Ị bụrụ onye Igbo, anwakwala nwa kwere na mmadụ ibe gị ga-emeli ihe ọma Chineke chọrọ inye gị, ihe chi gị chọrọ inye gị, na mmadụ ibe gị ga-akwụchili ya. Mmadụ nwere ike ime nke o ji wụrụ mmadụ, mana ọ ga-emekarị nke o ji wụrụ mmadụ. Ị bụrụ onye Igbo, biko, ebe ọ bụla ị nọ na-ele m, achọrọ m ka ị mara na ebe ahụ ị nọ, na ọ bụrụ na ewepụ 150 years from ebe ahụ ị nọ, na o nwere otu ebe ahụ dị, o nwere ndị nọ ebe ahụ. 150 years from now, o nwere ndị ga-anọkwa ebe ahụ ị nọ, maka na ihe gị nwa bịara bụ ka ị nọpere oge nke gị. Mana ihe a ga-eji cheta gị wụ ihe ị mere n'oge nke gị, ma akọwa akụkọ gị. Ọwa anyị nwa bụ mmadụ na-egbu onwe anyị. Ihe na-esogbu anyị si anyị n'aka. Obodo ọbụla i si bịa n'ala Igbo, ọ bụrụ na ọ dịghị mma, mara na ọnụ ahụ mmadụ ihe mere ọ dịghị mma. Ọ wụghị ala ya, ma ọ bụ ukwu mmụọ ya, ma ọ agbara ya, ma ọ arụsị ya mere ọ dịghị mma. N'ọgụ ahụ mmadụ bịa be ala adịghị mma, ọwụ mmadụ na-esogbu onwe ya. Ntị onye Igbo l'obi onye Igbo, ka ọ dịrị anyị na mma. Ọ ga-adịrị Igbo la mma. Ojiọfọ kelere Igbo. Igbo mma mma nụ o.